Friday ahịa Orie abalị 31 nke ọnwa Mee afọ 2024. Ndị a bụ isiokwu anyị ji wee bịa n'akụkọ anyị. Gọvanọ Soludo edigo nnọọ ekwunwugo idu chukwu nke ọ dị inye ụmụaka Anambra agụmakwụkwọ tọrọ atọ n'ụzọ pụrụ iche. Otu UN Pepolac bụ ndị nke malitere ya bụ amụma ewumewu ụlọ ha n'ime steeti abụ Anambra. President Tinubu bụ onye nke binyere aka nkwado ya na iwu bụ nke na-akwado ya bụ ukwe eji wee mara ala anyị nke ochie. Mmadụ 28 bụ ndị nke nwere anya pee n'ihe mberede nke ụgbọala nwere na mba Pakistan tupu akụkọ ụwa n'uju na-ekwezi nji wee bịa. Gọvanọ Chukwuma Soludo abịago n'ime steeti nke weta mgbanwe tọrọ atọ ime ka akụnụba Anambra steeti kwudosie ike nakwazi ịkwado njirimara ndị Igbo nwere ka o wee nye aka na ya bụ ọlụbụ nke ọ na-alụ. Ọka akọ bụ mụ Onyekachukwu Ugochukwu akụkọ ụwa n'uju. Ụbọchị ụmụaka na ogogo mba ụwa dịka emere mmemme ya nso nso a, Gọvanọ Soludo bụzi onye nke so nwunye ya bụ Odoziakụ Nonye Soludo wee merube mmemme dị iche bụ nke ewepụtara eji wee merube ụmụaka kachasị ndị nke nọ n'ime steeti ya bụ Anambra na Dr. Alex Ekweme Square Ọka. Ya bụ isi mmemme bụ ịkwalite ọdịmma ụmụaka nke ala Naịjirịa site na agụmakwụkwọ tọrọ atọ nakwazi ịmụ ọrụ aka. N'okwu bụ nke o kwuru ka gọvanọ gosipụtara mmụọ nnabata ya nyegara nde kwuru nde ụmụaka ndị Anambra steeti bụ ndị nke ọ kọwara dịka ndị steeti a ga-eji wee na-eme ngala n'ọdịnihu. Iji ike abana onye nta akụkọ anyị ka ewetara gị akụkọ ahụ. N'okwu ya, Gọvanọ Soludo kelere ụmụntakịrị ndị Anambra steeti ma kọwakwa ha dịka ndị Anambra ji biri n'ọdịnihu. Ọ kwere nkwa na ya ga-ejisi ike ịtụnye ụtụ ya n'ihe gbasara mmụta ma kwukwa na mmụta bụ nnọọ ihe na-eweta ihe dị mma n'ọdịnihu. Ọ kwesịrị nkwa ike na ihe niile na-eme na Anambra steeti bụ nke ga-ebido mịtaba mkpụrụ dịka ọ kwesịrị n'ọdịnihu. Gọvanọ kọwakwara ihe niile dị iche iche bụ ihe gbara ọkpụrụkpụ ọchịchị ya megoro n'ebe mmụta dị, nke gụnyere iwe ndị nkụzi karịrị 8,000 bụ ndị nke nwere nnọọ ka onye si wee metadebe, inye ịgụ akwụkwọ n'efu na ihe ndị ọzọ dị iche iche o mere ma kwuo na ụmụntakịrị bụkwa nnọọ ihe ndị mmadụ ya eji wee dị ike n'ọdịnihu. Ọ kpọrọ ndị mmadụ ka ha jisi ike tụnye ụtụ nke ha na mmụta ma kwukwa na gọọmenti a ga-eme ihe gbasara mmụta zuru oke naanị ha. Ụmụ akwụkwọ ekene m ụnọ, ụmụaka enyi Jizọs ọnkwem. Mgbe ọ na-ekwu okwu ya n'okwu mbido, onye kọmishọna na-ahụ maka ụmụ nwaanyị, ụmụntakịrị na soshal welfare bụ Oriakụ Ifie Obi na-abụ bụ onye sịrị na ihe ibu n'uche nke arọ a bụ nnọọ nke dabara n'ihe Gọvanọ Soludo na-eme iji wee mee ka nwatakịrị ọbụla nọ na Anambra steeti bụrụ nke nwetara agụmakwụkwọ pụrụ iche ya na ọlụ aka, na ọ dabara n'ihe Gọvanọ Soludo na-eme. Oriakụ Obi na-abụ bụ onye kwuru na Gọvanọ Soludo na-eweta ihe dị iche iche gbasara ahụike n'ụlọ ahụike primary health facilities nke dị na okpuru ọchịchị 21 enwere na Anambra steeti. Ma o kwukwara na ọ na-ewetakwa agụmakwụkwọ n'efu ma kwukwa na agụmakwụkwọ nke efu a bụ nke ya ebido na ndị prima nke mbụ wee luo na JSS 3 n'ebe dị mma emeziri maka ịgụ akwụkwọ n'obodo niile dị na Anambra steeti. Onye okookwu nke ya bụ ọgbakọ ụmụntakịrị bụ Honorable Victory Ekwunife, onye kenere gọvanọ maka imezu ihe niile o kwere ha na nkwa n'ahụ gara aga ma kwukwa ka o jisi ike ka emezu ihe gbasara ikike nwatakịrị mere ma mekwa ka enwee ụlọ nke ga na-echedo ụmụntakịrị mbụ ndị nke nwere ebe ha na iwu si nwee nghọtahie. Gọvanọ bụ onye nke nenere nkwanye ugwu akwanyere ya bụ nke ụmụ akwụkwọ Police Children's School narakwa ekene mgbe ụmụ akwụkwọ na-akwụ n'ọgbara. Ihe hiri ụdị na ya bụ mmemme bụ egwu ọdịnala agbara ya na inye onyinye nyegara ndị metere nke ọma. Mmemme ụmụntakịrị bụ ihe a na-eme ma ọnwa nke ise dị na mkpụrụ abalị 27 iji wee cheta ikikere ụmụntakịrị nwere. United Nations Peace and Positive Living Awareness Center UN Pepolac bụ ndị nke gara n'ihu wee chịkọba ọgbakọ mekwa afọ ha nke izugbe ma tọkwazị ntọala okwute ebe a ga-ewu agịdịgị ụlọ ka n'ime steeti abụ Anambra. Ya bụ amụma ọrụ ụlọ bụ nke a ga-alụnyechasị ebe a ga na-enwe ọgbakọ izugbe ebe a ga na-esi wee na-ejikwa ihe dị n'ime n'afọ ụlọ ọgbakọ maka ndị isi nakwazi ọgbakọ nkụzi dị iche iche tinyekwara kọleji ebe a ga na-amụ akwụkwọ n'ebe ahụ nakwazi ebe a ga na-enwe njem na-esepụ anya ya nakwazi ụlọ ọrụ ndị isi ọchịchị nke ya bụ otu. Onye nta aka anyị bụ Joseph Egbeọcha ga-ewetara gị akụkọ ndị nke fọrọnụ.
amụma ịchụnta ego maka ya bụ ụlọ ka okwupụta okwu ụlọ ọgbakọ Anambra steeti bụ Right Honorable Sonto Chukwudeze nke onye nọchitere anya ya na ya bụ mmemme bụ onye ji ọkwa majority leader nke ya bụ na omebe iwu bụ dọkịnta Jude Akpụa kọwapụtara mkpa udo dị n'inweta mmepe obodo ma kwuo na ọ bụ nke a kpatara ya bụ ụlọ ọgbakọ omebe iwu ji nọrọ na nso nso a binye aka n'akwụkwọ maka amụma iwu akpọrọ Anambra State Peace Building and Conflict Management Agency nke afọ 2024. N'okwu ya na ya bụ mmemme ka onye ji ọkwa Vice Chancellor nke Chukwuemeka Odumegwuchukwu University bụ Prọfesọ Kate Omenụgha nọrọ kọwaa na ọnọdụ udo abụghị ebe enweghị esemokwu ọbụla kama na ọ bụ ebe ndị mmadụ kere ajị n'ume ịhụ na ikpe nkwụmọtọ bụ nke gbara mkpọrọgwụgwụ ma gwazia ndị mmadụ ka ha gbazia mbọ hụ na ha bụ ndị na-agba mbọ ịhụ na ikpe nkwụmọtọ bụ nke na-erute onye ọbụla. Ọ kọwara na n'agbanyeghị na inwe ikpe nkwụmọtọ bụ nke na-afịa arụ n'oge dị ugbu a ọ dị mkpa maka ịhụ na ndị mmadụ na-ebi n'udo na-enweghị nsogbu ọbụla ma kpozie oku ka a na-atụnye ego n'ihe gbasatara agụmakwụkwọ iji wee na-akwalite amụma udo n'ebe dị iche iche. N'ime ndị eze ọdịnala bịara ya bụ mmemme ka onye eze ọdịnala obodo Ụmụeri bụ Igwe Ben Emeka onye kwupụtara mkpa ọ dị na-enwere udo n'obodo ọbụla kelere ndị otu UN PEPOLAC maka mbọ ha na-agba ịhụ na udo bụ nke gbara mkpọrọgwụgwụ na steeti a nakwa n'ebe ndị ọzọ. Ọ gbakwunyere na ya bụ amụma ụlọ maka ebe a na-achịkọba ihe ọmụmụ maka udo bụ nke ga-enyere ndị nọ n'oge ugbu a nakwa ọgbọ na-abịa n'iru aka iji hụ na udo bụ ihe gbara mkpọrọgwụgwụ. Onye nchịkọba ya bụ mmemme bụ Bishọp Dr. Ozioma Ozoemena kọwara na ya bụ amụma ụlọ ebe a na-enye nkụzi maka ihe gbasatara udo bụ nke ga-enye aka hụ na ewetara ngozi nye ndị mmadụ nakwa obodo dị iche iche dịka ọ ga-enye aka hụ na ndị mmadụ na ibe ha na-ebikọ n'ọnọdụ udo. Ụfọdụ ndị enyere onyinye nkwanye ùgwù na ya bụ mmemme gụnyere Comrade Innocent Mba, Dr. Oke Obi, Apostle Okechukwu Nnamdi nakwa Bi Malema Wonta onye sitere obodo Liberia kwere nkwa ịga n'iru na-akpa akparamagwa ma na-akwalite ọnọdụ udo n'ebe dị iche iche ha nọ ma na-arụ ọrụ. Site n'Ọka, abụ m Joseph Egbocha maka akụkọ ụwa ABS. Ndị ọrụ nke otu na-akwụ maka njem awere n'okporo ụzọ eburugo ozi nakwazi nkụzi ka wee gbadazia n'ọdụ ebe a na-abanye ụgbọala Trackers nke dị na Unizik Junction Ọka iji wee kụziere ndị nke na-anya ụgbọala na ndị nke na-aga n'okporo ụzọ mkpa ya bụ nchekwa nke okporo ụzọ dị ma bụrụkwazị nke a gwara ha ka a gbaa mbọ buru ya n'obi oge ọbụla ha na-anya ụgbọala ma ọ bụ na-aga n'okporo ụzọ. Onye nta akụkọ anyị bụ Kenechukwu Chukwudị bụ onye ga-ewetara anyị akụkọ ahụ n'uso. Ihe nkụzi ahụ bụ nke na-eme ebe dị iche iche bụkwara nke a na-emekwa ma n'ụlọ akwụkwọ nke ha ga na-eme mgbe ọbụla. Otu onye na ndị na-enye nkụzi ahụ bụ Maazị Dozie Anịgbọọgwụ kwuru na ndị na-anya ụgbọala maka ndụ ha na yanakwa ndụ ndị ha na-anya kwesịrị ịma ọtụtụ iwu na nkụzi a na-edebe n'okporo ụzọ ma na-esokwe ntụziaka ahụ nke o kenekwara ndị otu ya dịka ha na-agba mbọ maka iweta nkụzi pụrụ iche n'ebe ndị na-anya ụgbọala nọ. Na mbụ Maazị Gabe Ọkpalaeze bụ onye otu ahụ bụ onye nyere ndị na-anya ụgbọala yanakwa ndị nọ mgbe na-enye nkụzi ahụ nkụzi dị iche iche gbasara iwu na-achị okporo ụzọ nke ndị zatara ajụjụ bụ ndị enyere onyinye ego na oge nkụzi ahụ. Onye isi oche nke Trackers Park Ọka Depot 2 Maazị Christopher Ọnwụdịnjọ yanakwa onye nhazi nke Trackers Company bụ Maazị Chukwudị Ọnụọra kwupụtara obi aṅụrị ha maka ihe nkụzi nke FRSC Special Marshal ma kwetakwa na ọ ga-eweta ihe dị iche nyegara ndị na-anya ụgbọala nke ga-enye aka ibenata mbelede okporo ụzọ. Site na Unizik Junction nke dị n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS. Ịhụnanya na obi ụtọ bụ nke jupụtara n'ikuku dịka Maazị Arinze Magnus Okolo na onye bụbu nwaada Somto Chukwu Chisom Chinemelụ gbadara n'ọnọta nke Chukwu iji wee jikọrịta aka ọnụ dịka di na nwunye ma kwenwuo nkwa n'ihu ndị enyi ha nakwazi ndị ikwu na ibe. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ ezinya bụ mmemme alụmdi na nwunye si wee gaa. Church ube ka nna ya obule ya obosi nnọọ ndị ụkọchukwu ndị enyi di na nwunye nakwazi ndị si ntegara isi n'okwu ya oge a na-eme ya bụ mmemme agbamakwụkwọ pastọ na-elekọta ụlọ Awada 1 District
Reverend Dr. Anthony Alụa gwaziri ndị nwunye ka ha na-edobe onwe ha na ụkpụrụ di ha ma rụtụ aka na ịdị umeala na irube isi bụ ihe na-ewulite ịhụnanya. Reverend Alụa rụtụrụ aka na ige ntị nakwazi inwe mmụọ nnabata bụ ihe kachasị mkpa n'ezinụlọ n'ihi na ọ bụ ụzọ esi ewube ezinụlọ na-enwe aṅụrị. Nne ilele ịghara nwokorobịa hụ ya n'anya by providing all that should be provided. N'okwu ndụmọdụ ya nye di na nwunye a, pastọ na-elekọta ya bụ ụlọ ụka Reverend Michael Okoro gwaziri di na nwunye a ka ha mụọ ma ghọta onwe ha tinyere ịdị na-enwere ibe ha ndidi. Nna nke nwoke Maazị Johnson Okoro kwupụtara afọ ojuju ya nye Chineke maka ịdị ndụ fụọ ka nwa ya nwoke na nwaanyị ma dezianụ ụmụ ha ọdụ ka ha tụkwasị Chineke obi na-arụkọta ọrụ ọnụ n'ịhụnanya. Ebe nna nke nwaanyị Maazị Obiora Onyechi kụziri ha ọdụ ka ha na-akwanyere ibe ha ugwu ma na-atụkọta ịlụ ọnụ. Nne nke nwoke Oriakụ Gloria Okoro bụ onye obi dịte na aṅụrị kelere Chineke maka oke ụbọchị ahụ, kpezie n'ekpere alụmdi na nwunye na-atọ ụtọ na dịte ọganihu dịka ọ na-adụkwazi ha ọdụ ka ha jikọọ onwe ha ọnụ n'ịhụnanya ma ghara ile ezinụlọ ndị ọzọ anya kama ka ha nabata Chineke na ezinụlọ ha. Ebe nne nke nwaanyị Oriakụ Ifeyi nwa Chinyere gwaziri nwa ya nwaanyị ka o na-edobe onwe ya na ụkpụrụ di ya ma gwakwazie ha ka ha ghara ịnabata ndụmọdụ onye atọ n'ezinụlọ ha kama ha kpọkuo Chineke ka ọ bịa chie eze ezinụlọ ha maka ezi ndụmọdụ na mgbazi. Onye isi oche na ya bụ mmemme Maazị Amadi Ọgụeri nwa gwaziri di na nwunye ka ha gbasoo nzọụkwụ nne na nna ha ma na-erubere ibe ha isi. Ụfọdụ ndị enyi ezinụlọ a Chief Cletus Ọfọ, Maazị Lazarus Ezechi, Ambassador Dr. Reni Oyoyo nakwazi Maazị Ugochukwu Odenibo bụ nnọọ ndị bụrụ di na nwunye a ọdụ ka ha bụrụ nnọọ ndị ga-agbanisi ike iguzobe ezinụlọ ma Chineke. Nwa okorobịa nụrụ nwaanyị Maazị Okolo nakwazi Oriakụ ya Somtochukwu kenere ndị niile bịa sonyere ha nọ ya bụ oke ụbọchị, kwezienụ nkwa ịhụrịta onwe ha n'anya, ikwe nkwa nakwazi inye ya bụ onyinye ọlaaka, ibinye aka n'akwụkwọ alụmdi na nwunye, ịwa achịcha eji wee mee ya bụ agbamakwụkwọ nakwazi tụtụ egwu agbara mere ya bụ mmemme ka ọ daa site na Obosi Ifunanya Nwankwọ n'akụkọ ụwa ABS. Onyeisi ala nke obodo a bụ President Bola Tinubu ebinyego aka n'amụma iwu iweghachite ya bụ ukwe ochie bụ nke ji wee mara ala anyị dịka ọ na-echeta otu afọ o megoro n'ọkwa ọlụ ya. Anyị ga-eseba wetara gị akụkọ maka nke a. Onye isi ala bụ Bola Tinubu ebinyere aka n'akwụkwọ ka ewechighata ukwe ejiri mara Naịjirịa n'agbanyeghị ọtụtụ ndị Naịjirịa ekwetaghị. Onye Senate President bụ Godswill Akpabio bụ onye kwuru nke a mgbe ọ na-agwa ndị omebe iwu ukwu nke ala anyị okwu. Onye okeokwu bụ Tajudeen Abbas bụ onye nke kwuru na President Tinubu bụ onye na-agwazighị ndị omebe iwu ukwu okwu n'ihi na ọ sịrị na June 12 bụ ụbọchị amazi bụ ụbọchị nke nnwere onwe na Naịjirịa. Ya bụ ukwe eji mara Naịjirịa nke ochie bụ nke a nụrụ maka ya mbụ na 1960 ka ọnwa nke iri dị na mkpụrụ ụbọchị nke mbụ bụ mgbe e mere mmemme inwere onwe ala anyị nke e mere na Lagos. Ozi bụ nke si n'aka ụlọ ọrụ na-eweta ozi site n'ọnụ ọgụgụ bụ National Bureau of Statistics (NBS) bụ ndị nke gosipụtara na ihe karịrị ụmụaka ala Naịjirịa nde 24 bụ ndị nke a na-ebo ibudo alọ, ebe nde 14 nakwazị ụmụ atọ n'ime ka bụ ndị nke a tinyere n'ịlụ ajọ ọrụ n'afọ 2022. Iji weweta ihe ndị a n'isi njedebe, gbaa mbọ hụ na azụmahịa bụ nke a na-achịkọba na ndakọrịta nyere iwu bụ nke na-akwado azụmahịa nakwazi ikere dịrị mmadụ ka otu United Nations Information Office na njikọta aka ha na UN Human Rights Office ji wee chịkọba ọgbakọ nrụrịta ụka na azụmahịa nakwazi ikere dịrị ndị mmadụ na Abuja. Onye nta aka anyị bụ Ekwi Ajide ga-ewetara anya bụ akụkọ n'uso.
gbasara ịzụ ahịa na ikike ndị mmadụ na-enye nkọwa ma nye ihe gọọmenti na ụlọọrụ dị iche iche ga-eme ịhụ na enweghị mkparị ikike ndị mmadụ ma ebe enwere mkparị ikike na enwere mkpu ya. Onye nnọchite UNDP bi ebi na Naịjirịa Elsie Adafua sịrị na ọ ga-esi ike inweta SDG ma ọ bụrụ na elebaghị anya n'ihe jikọtara ikike ndị mmadụ, ịzụ ahịa na nkwalite ụmụ nwanyị. Atafua kọwapụtara na ọrụ ụmụ nwanyị ga-enye aka ịga n'ihu ma ọ bụ ọdịda nke African Continental Free Trade Area, nke ọ kọwara dịka nke kachasị n'ụwa dum, ebe ọ nwere ihe dịka mmadụ ijeri na ụmụ anọ. Onye isi oche House Committee ịzụ ahịa Honorable Ahmed Munia kwụnyere ndị na-arụ ọrụ n'ezinụlọ dị iche iche ndị ọ sịrị na a na-emegbu n'ihi na adịghị etinye ha n'ọnụ n'ụgwọ ọrụ. Onye nnukwu ndụmọdụ UN gbasara ikike Ajowa Kufo sịrị na ọ dị mkpa ịhụ na nkwenye ọbụla n'ihe gbasara ikike na-apụta ihe na ọ bụghị nkwenye n'ọnụ, nke mere na ịzụ ahịa niile kwesịrị ịghọta ihe bụ ọrụ ha n'ihe gbasara ikike dịka o siri dị n'akwụkwọ ozizi ndị UN. Ndị ọzọ kwuru okwu n'oge ahụ gụnyere onye isi oche House Committee ikike ndị mmadụ Honorable Abiola Makinde, nnọchite ILO na Naịjirịa Dọkịta Vanessa Pala na ọtụtụ ndị ọzọ kwuru okwu na mbọ ha na-agba ịhụ na ndị a na-emegide nwetara mkpezi. Naịjirịa so n'otu obodo Afrịka 3 nabatagoro National Action Plan nke na-ekwu na ụlọ ọrụ ga-ahapụ imegide ndị ọrụ ma ọ bụ obodo ha nọ n'ime ya. Site na Abuja, Princess Ekwi Ajide, Akụkọ Ụwa, ABS. Ahụka anyị ana mba ofesi opekata mpe mmadụ 28 bụ ndị nke nwụnyụrụ anya pee na nya bụ ihe mberede mere na mpaghara mba Southwest nke mba Pakistan ma bụrụkwazị n'ime ndọrọndọrọ Balochistan ka ụgbọala na-eme njem dakpenchere n'ime osimiri bụ nke dị na mba ahụ. Nya bụ ụgbọala bụ nke kwuru si n'obodo Tobat na mpaghara South nke Balochistan wee na-eme njem wee na-agazi n'isi ndọrọndọrọ nke nya bụ obodo bụ Quetta ma bụrụ nke otu aka ya ruru kilomita 750 na-agazi north mgbe nya bụ ụgbọala kurikoro na nnukwute ugwu ka ọ dị ugbu a. Norola Esazai bụ onye ọrụ ahụike nke gọọmenti nọ na Wushuk ebe nya bụ ihe mberede mere bụ onye nke kwupụtara ọnụọgụ ndị nke nwụrụ anwụ, gbakwunyere na mgbakọta mmadụ 54 bụ ndị nke ebu n'ụgbọala ahụ so wee na-eme nya bụ njem. O kwuru na ndị nke Chukwu zọpụtara ndụ bụ ndị nke nwetara nnukwute ihe mmerụ ahụ ebe ha na-enyekwazị ha ọgwụgwọ n'ụlọ nlekọta ahụike bụ nke dị n'ebe ahụ. Mohammed Ismail, onye ọrụ nke gọọmenti na Washuk, gara n'ihu wee kwuo na nya bụ ụgbọala bụzi nke kurikoro ma bụrụkwazị na akwa mmiri bụ nke o si na wee na-agafe nke mere ka ọ danyezie n'ime osimiri nke dị nso na mba Pakistan. Onye Prime Minister mba ahụ bụ Shehbaz Sharif egositago nnọọ mmụọ iruju ya maka nya bụ ihe mberede merenụ ma nyekwazie ndị isi ọchịchị nke obodo ahụ ntụziaka ka e nyere ndị nke merụrụ ahụ n'ebe ahụ aka n'ụzọ pụrụ iche. Ozi onye nke rụbugoro ọrụ onye Director nke Engineering na ụlọ mgbasa ozi ABS ma bụrụkwazị onye ndu obodo Amaeze Village n'ọrụ ukwu bụ Injinia Obiora Eze abụrụgo nke niri ka o zuru ike na ndokwa. Mmemme akwamozu ya bụ nke dọtara ndị ụkọchukwu ka Anglican, ndị ikwu na ibe nakwazi ndị enyi ya dị iche iche enwere n'ime obodo ahụ bụ ndị nke gbakọtara ọnụ iji wee kwanyere ya ugwu ikpeazụ nke o ji wee bụrụ nke nagoro ezumike nka n'ụlọ oyibo n'afọ 2005 ma nwụzie ka ọ gbara afọ 83. Onye nta aka anyị bụ Kenechukwu Chukwudị ga-ewetara anyị mmemme akwamozu ya etu o si wee gaa. Mmemme ahụ Venerable Rapuluchukwu Okoye kọwara na akụnụba nke ụwa bụ ihe na-ana n'efu nke onye ọbụla bụ onye nwụrụ anwụ enwere nke o ji ala mmụọ, ma gwakwa ndị otu Kristi okwu ịchọ iru Chineke oge ha ka nọ ndụ n'elu ụwa. Nwa izizi onye a na-eme enyimozu ya bụ Maazị Oluchukwu Eze kọwara nna ya dịka onye udo, onye nwere ezi omume, bụkwara onye lụrụ ọrụ ya ọfụma mgbe ọ nọ na ọrụ gọọmenti ma chịkwa obodo ya ọfụma. Nwa ya nwoke nke
ịbụọ bụ Maazị Chinwụba Eze kọwara nna ha dịka onye nwere obi umeala nke ọ kụziri ya ịdị uchu ma mara ka esi ahazi ihe. Otu nwa ya nwaanyị bụ Odoziakụ Onyinye Nwachukwu kọwara nna ha dịka onye maara akwụkwọ, nwoke nwere obi umeala, bụ onye gbara mbọ nke ukwuu site na onyinye Chineke yanakwa ọlụ aka ya nke o nyere ndị mmadụ ndụmọdụ ibi ndụ kwesịrị ekwesị ma rapụkwa ezigbo nzọmụkwụ mgbe ha ga-arapụ. Maazị Injinia Eze, onye gụrụ akwụkwọ na Dennis Memorial Grammar School ruo mgbe 1962 ma mechakwa gaa obodo oyibo ebe ọ gara n'iru n'ịgụ akwụkwọ ya nke o mechara nweta ọlụ na ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service dịka onye nhazi injinia oge ahụ. Ndị ọlụ ABS yanakwa ndị nagoro nkà ọlụ na ụlọ mgbasa ozi ABS ndị gụnyere Director nke Administration Tina Ekenta yanakwa ndị ọgọ na ezinụlọ ahụ Maazị Ifeanyi Jideofor onye ukpo na ndị Old Boys nke Dennis Memorial Grammar School Onitsha bụ ndị bịara ịkwanyere ya ugwu ikpeazụ na oge enyimozu ya. Site na ọrụ ukwu, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS. Ka mkpụrụobi Injinia Obiora Eze zuru ike na ndokwa amen na iwetazi akụkọ ụwa tata n'isi njedebe. Cheta na ị ga na-esonyere ụlọ mgbasa ozi ABS na akara ndị a ị ga-eji wee na-enweta ihe mmemme na akụkọ ndị nke anyị na-ewetara gị na Facebook ma ọ bụ na ịpịa Anambra Broadcasting Service. Anyị nọkwazi na YouTube na ABS Television Ọka, n'igwe nzikọrịta ozi X na Instagram. Ị ga-enweta anyị na ABS Radio TV yanakwazi n'ọba ozi anyị bụ www.absradiotv.com. Ugbu a bụ isiokwu n'aka akọrọ gị n'ụtụtụ a na mbụ ka e mere ka ịmata na Gọvanọ Soludo ekwuogo ịdịchukwu nke ọ dị inye ụmụaka Anambra agụmakwụkwọ tọrọ atọ. Otu UN Pepolac amalitego ya bụ amụma ewumewu ụlọka n'ime steeti a bụ Anambra. President Tinubu ebinyego aka na amụma iwu iweghachite ya bụ ukwe ala anyị nke ochie. Na mba ofesi ka anyị kọrọ gị na mmadụ 28 bụ ndị nke nwere anya pee n'ihe mberede nke ụgbọala bụ nke kpọrụrụ na mba Pakistan. Na nchịkọta, cheta na Gọvanọ Chukwuma Soludo abịagoro n'ime steeti maka ịghọta mgbanwe chọrọ atọ ime ka akụnụba Anambra steeti bụrụ kpoyi nakwazi ịkwado njirimara ndị Igbo nwere ka o wee nye aka n'ọlụ ọ na-alụ. Ọka akọ bụ mụ Onyekachukwu Ugochukwu na-asịzi gị deje daalụ maka isonyere anyị n'akụkọ ụwa anyị. Ka emesịanụ. Akụkọ ụwa na njikọta mgbasa ozi ABS.